ụmụnne m ekene m unu. Profile issues a na-enwe ụfọdụ ga-apụ mana ụfọdụ ama mpụrụ. Kedu ihe mere njikwa oyo n'afọ? Meta na-echange their policy. Almost no ha nwere ike pụta in 3 months change ye, or in 2 months change ye. Imana Meta unu na-afụ a na-afine fa almost every month as well. So they are protecting their community. And ụfọdụ ụmụnna anyị chezọzi na enwere some things anyị na-epost na adịrọ mma mana na ife ilu na ọ dị ka ọ dị mma anyị lapịa. Nene ka ma na onwe ihe iti na adịrọ mma. Ọ bụ na ịfụ na enye gị policy issue na profile issue kaba alụ onwe appeal enye gị ma appeal gwafa na ihe ahụ ipostu na onwere ka o si wee yite ihe ọjọọ ma wee mebie iwu fa gwafa ha ga-ewechiata ụfọdụ azụ mana mụrụ maka ha ncha enwere ndị a ga-ewechiata azụ. Then edikwa very careful. Meta akwado ma ndị na-etinye ndị gbọtọ na story gbachelu Meta ha na-abịa ụmụ ife agasa obere oge anyị ga-anụba ụdị ya mara ife ị na-epost be original ihe mana ọ ga-ekotere gị okwu etinyekwana ya. Ekenekwa m unu.